Monkey pụtara enwe n'asụsụ Igbo. Chimpanzee pụtara adaka n'asụsụ Igbo. Gorilla pụtara ọzọdimgba n'asụsụ Igbo. Parrot pụtara icheoku n'asụsụ Igbo. Ndị ọgọ ọma na-ege m ntị, kedu ka ị mere? Kedu ka ekesa anyanwụ? Kedu kwanụ ka mbazụ si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta, ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Adigbo. N'isiokwu anyị tata, achọrọ m ịkọpụtara gị ụfọdụ ọtụtụ ihe dịgasị iche iche m gwagoro gị gịnị ka a na-akpọ ya n'asụsụ Igbo. Na-eleghị anya, ọtụtụ ndị na-asị m ọmara ya, mụ chịkọta ha ncha niile ọnụ gwa ha gịnị ka a na-akpọ ihe dị etu a n'asụsụ Igbo. Ya mere ụbọchị nke tata ka m ji wee bịa wee sị gị ka m kọwara gị ihe a na-akpọgasị ọtụtụ ihe dịgasị iche iche ị mahụ na o nwere afa Igbo. Ee, ihe ụfọdụ ndị nke ị ga-anụ n'ụbọchị nke tata, ị ga-asị, ew, ihe dị etu o nwere afa Igbo? Ka anyị gbapụ ọsọ n'ihi na oge adịghị, maka na a sị na oge emeghị gịnị, oge anaghị eche onye ọbụla. Ngwa, sonyere m. Abịa na nke mbụ bụ window. Window pụtara mpio n'asụsụ Igbo. Certificate pụtara asambodo n'asụsụ Igbo. University pụtara mahadum n'asụsụ Igbo. Pineapple pụtara akwụolu n'asụsụ Igbo. Flag pụtara ọkọlọtọ n'asụsụ Igbo. Crayfish pụtara ayịya maọbụ asha n'asụsụ Igbo. Mirror pụtara ugogbe n'asụsụ Igbo. Postnatal care pụtara ọmụgwọ n'asụsụ Igbo. Umbrella pụtara ncheanwụ maọbụ nche mmiri n'asụsụ Igbo. Condom pụtara okpunnabuenyi n'asụsụ Igbo. Result pụtara mpụtara n'asụsụ Igbo. Lamp pụtara oriọna n'asụsụ Igbo. Flower pụtara okooko n'asụsụ Igbo. Rice pụtara osikapa n'asụsụ Igbo. Beans pụtara agwa n'asụsụ Igbo. Phone pụtara ekwentị n'asụsụ Igbo. Leopard pụtara agụ n'asụsụ Igbo. Agụ. Leopard pụtara agụ n'asụsụ Igbo. Competition pụtara asọmpi n'asụsụ Igbo. Bridge pụtara akwa n'asụsụ Igbo. Onion pụtara yabasị n'asụsụ Igbo. Newscaster pụtara onye nta akụkọ n'asụsụ Igbo. Campaign pụtara nta nkwado n'asụsụ Igbo. Key pụtara igodo n'asụsụ Igbo. Comb pụtara mvọ n'asụsụ Igbo. Cloud pụtara urukpuru igwe n'asụsụ Igbo. Potato pụtara nduku n'asụsụ Igbo. Cat pụtara nwamba azụ eru ala n'asụsụ Igbo. Butterfly pụtara urukurubụba n'asụsụ Igbo. Locust pụtara igwurube n'asụsụ Igbo. Sheep pụtara atụrụ n'asụsụ Igbo. Plantain pụtara ojoko n'asụsụ Igbo. Banana pụtara une n'asụsụ Igbo. Yawning pụtara ughere n'asụsụ Igbo. Yawning pụtara ughere n'asụsụ Igbo. Elephant pụtara enyi n'asụsụ Igbo. Hippopotamus pụtara akụ n'asụsụ Igbo. Lice pụtara igwu, ya lice a na-adị mmadụ n'isi pụtara igwu n'asụsụ Igbo. Words and opposite pụtara okwu na njụ n'asụsụ Igbo. Lineage pụtara agbụrụ n'asụsụ Igbo. Leprosy pụtara ekpenta n'asụsụ Igbo. Youth pụtara ntorobịa n'asụsụ Igbo. Youth bụ ntorobịa, ebe young man bụ okorobịa, young woman bụ agbọghọbịa, mana nchịkọta youth a bụ ntorobịa. Ịghọta? Diarrhea pụtara otolo n'asụsụ Igbo. Bedbug pụtara chinchi. Monkey pụtara enwe n'asụsụ Igbo. Chimpanzee pụtara adaka n'asụsụ Igbo. Gorilla pụtara ọzọdimgba n'asụsụ Igbo. Parrot pụtara icheoku n'asụsụ Igbo. Fowl pụtara ọkụkọ. Mana abịazie na fowl ahụ, enwere oke nwee nne he, enwere female and male. Female one pụtara nnekwu, ebe male one pụtara oke ọkpa maọbụ diegbene. Duck pụtara ọbọgwụ n'asụsụ Igbo. Guinea fowl pụtara Guinea fowl pụtara gịnị? Ọgazi, ọgazi. Guinea fowl pụtara ọgazi n'asụsụ Igbo, ebe deer pụtara ene. Antelope pụtara mgbada n'asụsụ Igbo. Frog pụtara mbala, ebe toad pụtara awọ n'asụsụ Igbo. Wall gecko pụtara agụ ụlọ. Snail pụtara ejuna. Eagle pụtara ugo. Grasshopper pụtara ụkpana. Hawk pụtara nkwọ, ebe kite pụtara egbe. Watermelon pụtara anyụ mmiri. Spider pụtara ududo. Table pụtara okposa. Albino pụtara anyarị. Bicycle pụtara ịnyịnya igwe. Kidney pụtara akụrụ. Liver pụtara umeju n'asụsụ Igbo. Department pụtara ngalaba. n'asụsụ Igbo. Brain pụtara akọlọ n'asụsụ Igbo maọbụ ụbụrụ n'asụsụ Igbo. Boil pụtara etito n'asụsụ Igbo. Tuberculosis pụtara ụkwara nta n'asụsụ Igbo. Elephantiasis pụtara ụkwụ enyi n'asụsụ Igbo. Hydrocele pụtara ibi n'asụsụ Igbo. Chicken pox pụtara kịtịkpa n'asụsụ Igbo. Epilepsy pụtara akwụkwụ n'asụsụ Igbo. Diabetes pụtara ọrịa mamịrị. HIV pụtara ọrịa mmịnwụ maọbụ obiri n'aja ọcha. Hypertension pụtara ọbara mgbali elu n'asụsụ Igbo. Shoulder pụtara ubu aka. Fingers pụtara mkpịsị aka. Nails pụtara mbọ. Razor pụtara agụba. Well esi esete mmiri pụtara ụmị maọbụ ọmị. Kedu ọzọ ka anyị na-agakwa n'iru? Eji m olu wee ya n'ụbọchị nke taata. Water wave pụtara ebili mmiri. Lightning pụtara amụma. Canoe pụtara ụgbọ amara. Ball pụtara ekere. Calabash pụtara ọba. Calabash pụtara ọba. Arrow pụtara akụ. Arrow pụtara akụ. Bow pụtara ube. Crab pụtara nshịkọ. Crab pụtara nshịkọ. Ịghọta? Groundnut pụtara ahụekere. Mushroom pụtara ero. Cup pụtara iko. Oil bean pụtara akpaka. Sugarcane pụtara okpete. Garden egg pụtara aṅara maọbụ afụfa. Nke ọbụla ị kpọrọ ya dịkwa mma. Asthma pụtara ume ọkụ. Branch pụtara alaka. Bitter kola pụtara akị ilu n'asụsụ Igbo. Bone marrow pụtara ụmị ọkpụkpụ. Sugarcane pụtara okpete. Ladder pụtara ubube. Sweat pụtara ọsịsọ. Heat pụtara okpo ofufu n'asụsụ Igbo. Vein pụtara akwara. Cowries pụtara ayọrị, ayọrị ego. Widow maọbụ widower pụtara ajadu n'asụsụ Igbo. Ịghọta? Check pụtara ego nde. Visa pụtara eji aba. Cash pụtara ego. Ticket pụtara etozu. Biscuit pụtara atakere. Bread pụtara achịcha. Generator pụtara igwe ọkụ. Fridge, refrigerator pụtara igwe nju oyi. Air condition pụtara igwe ntụ oyi. Door pụtara ụzọ. Kitchen pụtara usekwu. Hospital pụtara ụlọ ọgwụ. Transformation pụtara mgbanwe. Squirrel pụtara ọsa. Sparrow pụtara nza. Chick pụtara uriom ọkụkọ. Chick ya bụ nwa ọkụkọ pụtara uriom ọkụkọ. Stream pụtara iyi. River pụtara osimiri. Ocean pụtara anyịm n'asụsụ Igbo. Animal horn pụtara mpi. Ya bụ ọgwụla ka ha m nọ n'ụbọchị nke taata. Echefukwala ka ị subscribe. Afọ m bụkwa ọmalịcha Ada Igbo. Ọ bụ na nke a bụ mgbe ị na-agafeta n'ebe channel m nọ, biko echefukwala ka ị subscribe. Biko esokwu ma na-ayọ gị, biko biko echefukwala ka ị subscribe. Gwa ndị enyi gị na e nwere awara YouTube na-akwalite ndụ na omenala Igbo. Ịghọtara? Ngwa, nke mesịa.